bụ na Cynthia Samụ ịpụ anụ ịchọ ụzọ esi wee blọkụ amụ nwaanyị ka Cynthia sodewa amụ. Cynthia sozi amụ ose amụ egwu Cynthia sa amụ egwu. Oke ọ bụla amụ nwoke na-amụ egwu mana egwu enwere amụ. Abụcha ebe kwa nne gị je mụ egwu. Eche na sinima mụ egwu ka ihe mezi iji wee achọkwazi ije mụ egwu. Gee m ntị gị ma Cynthia ga-abịa ma nwa na Cynthia sozi amụ. Cynthia so na achọrọ ịjọ nkịta na Cynthia sozi amụ. Fịa gala ọnụ ntị m afọ anya m Cynthia Samụ nya ma iji wee chọọ ije mụ egwu ntị m afọ anya m Cynthia Samụ ose amụ ka ị kọnsaịnụ na Cynthia Samụ na gị ma ije mụ egwu. Ọ bụ na Cynthia Samụ ịpụ anụ ịchọ ụzọ esi wee blọkụ amụ nwaanyị ka Cynthia sodewa amụ ka Cynthia sobe ma ọkọtụ anya bụ amụ ka Cynthia sobe ijewe ịmụ egwu ka arụ ọdịkwaghị. Cynthia soro amụ na-aga gị nwa jewe ịmụ egwu arụ ọdịkwaghị. ọ mazighị na Cynthia na-ese amụ. Cynthia sozi amụ ose amụ egwu Cynthia sa amụ egwu na nwa na John na Cynthia sozi amụ egwu. Oke ọ bụla amụ nwoke na-amụ egwu mana egwu enwere amụ ke egwu amụ egwu enwere amụ kemgbe egwu nwere amụ egwu enwere amụ Cynthia na-eso egwu enwere amụ na gaa onye mụghị ma aka nwa onye mụghị ma aka nwa ka Cynthia sozi amụ egwu na ose amụ egwu. ya ka nna anụ m ife ikwu mpi echirọ m egwu enwere amụ ka enwere egwu nwere amụ Cynthia so egwu enwere amụ nakwa mwa jebe nna eje biko enwe m taamụ gị. ma ọ bụla amụ nwoke nne ya amụ egwu osoro amụ nwoke na-amụ egwu enwere amụ kemgbe egwu nwere amụ ọ hip hop nwere amụ ka ogene nwere amụ ka blues nwere ọka ọya blues ya nwee amụ amụ egwu amụ blues amụ blues